asị na ịma mbanata uru asị m na tata ka ife niile ahụ daa mmiri onye ọbụla na-akpọ gị aja afa asị m bido tata gawa ka ndị mmiri kpọọ ya aja afa asị m ka Ifeọma mee Elugu nwa aja ana Igbo ka ụzọ bido taa meghebe Elugu nwa aja ana Igbo asị m ibie aka n'ihu ibite Ifeọma ibie aka n'azụ ibite Ifeọma ibie aka n'aka nna ibite Ifeọma ibie aka n'aka ekpe ibite Ifeọma asị m na ị ya na-ejere eke na-ejere oye na-ejere afọ na-ejere nkwọ asị m na ikwuru ya azọta Ifeọma nwoke fụgụ ọfụgụ n'anya nwaanyị fụgụ ọfụgụ n'anya mmụọ fụgụ ọfụgụ n'anya mmadụ fụgụ ọfụgụ n'anya aka nne aka ekpe Ifeọma ya achọrọ gị na-abịa ma gụkwụwakwa aka gị ọtọ asị m ndị na-achọ nwa ya eru unu aka ndị Ifeọma adụghọ n'ime ndụ ha Ifeọma ya ebido batawa n'ime ndụ gị ndị ụzọ ha merụ mkpọchi ụzọ gị ga-ebido taa wee ghere oghe ọwụ nwoke gbuchiri ụzọ gị ọwụ nwaanyị gbuchiri ụzọ gị ka mmadụ a na mmiri gbughee nyawa ụzọ ọwụ mmụọ gbuchiri ụzọ gị ọ bụ mmadụ gbuchiri ụzọ gị ka ndị ichie mmiri gbughee nya bụ ụzọ ọ bụ nke iji aka gị metere onwe gị ije mara onye imejọrọ yọọ mgbagharụ ma ife anyị na-ekwu okwu ya n'ụbọchị taa bụ ndị niile obi ha dị ọcha bido tata ka Ifeọma bịara n'ime ndụ gị ndị na-enweghị ọnụ na-ekwuru ha ndị a na-eme mkpagbu asị m bido tata ndị ichie mmiri kwuolu gị ọnụ gị ndị niile eboro ebubo ọjọọ ndị ebochiri ọnụ ndị enweghị onye ya ekwuru ha ewee maka na enweghị onye ya ekwuru gị wee bochie gị ọnụ asị m bido tata gawa ka aja na mmiri kwuolu gị ọnụ gị mmụọ niile ahụ marụ gị ikpe na-ezighị ezi mmadụ niile ahụ marụ gị ikpe na-ezighị ezi asị m bido tata gawa ka aja na mmiri kwuolu gị ọnụ gị nwoke ọbụla bolu gị ife ime ho maka na ọ mara ọ ya emenwu gị asị m bido tata gawa ka ndị mmiri ma aja na mmiri ndị ichie mmiri ka ha jee boo onye ahụ ebubo ọya ha ebunwu onye ọbụla si n'imere ife ma ọ bụ n'ime ho asị m bido taa gawa ka ndị ichie mmiri boo ya ohi ọya ha akwụchanwu ụgwọ ya biko nụ ma ndị nọ n'ụlọ mkpọrọ asị m bido taa gawa ka ọnụ ya ekwuru gị gbaa ife elu ndị na-achọ nwa ka nwa ruo gị aka ndị na-achọ ego ka ego ruo gị aka ma gị nwekwa ife ị na-eme ndị na-achọ mmeghe ụzọ ka mmeghe ụzọ bịalụ gị ndị na-achọ amara ka amara ruo gị aka ugbu a wee ruo mgbe ebighị ebi